Igwilo Igwe Gauteng South Africa niile Ezekiel Oluechi onye ọdụ na ma ya bụrụ ọkụ zọ na Kpola onye si na ị gaghachi anyị n'obodo South Africa ya bụrụ ọkụ zọ na Kpola Igwe n'ụbọchị nke taata ihe anyị na-eme n'ụbọchị taata bụ ego arọ abụrụ ihe a na-akpọpụ n'ọtụtụ mmadụ ka fa bịa maka na ego arọ ka ọ bụ ihe ọ bụ mbido ụbọchị 2020 n'ụbọchị nke taata 2020 a ọ ga-adịrị na anyị mma 2020 ga-adịrị na anyị mma ji ya n'ebe anyị ọ na-egosi bụ oge eji akọ ji eruo n'Igbo land ndị na-eje ọrụ ugbo ga-ebido ije ọrụ ugbo ebidogo kọba ji ọbụbọ onwe ndị na-akpọ ya ọbụbọ onwe ndị na-akpọ ya azụ ụlọ n'ime ụlọ bifo akọba jebe n'ịkpa oge ruo eje kọba ji n'ịkpa ndị nwere ịkpa mana a na-ebidogoro n'ime ụlọ wee kọọ ji abara ji abụ ji abara ji ọcha maka ji dị iche iche enwere ji abara nwee ji ọcha nke a bụ ji ọcha wee ji yo otu a so a ga-enye ya ndị Igbo niile ma ihe ọ ga-abụ bụ na na-enyefe ji a ọ ga-abụ ngọzi chazie ya mgbe e na-eke ya hapụzi ebi na-ekebezie ji onye ọbụla ji ịkọ ugbo onye abụ oge ya awa ji oge New Yam Festival ọhịa akụtara n'ugbo ka a na-ebute a na-eri na onye mara nke o wetara ma ndị na-eje n'ụlọ ụka jetụọ mma o were ihe ọ kọtara n'ugbo jetụọ mma igbe nke iji enye eze onwe nke iji akpọ emeri niile ọbụla a na-eme adọbụ sọsọ ya ma ndị na-azụ ahịa ma ndị dọkịtọs niile nọ n'obodo abụ South Africa maka na asị ebe onye bi ka ọ na-awachi ihe eji akpọ South Africa bụ na mụ bụ eze ndị Igbo South Africa Obi of Gauteng Obi of Obi ndị eze gidigba ma anụ eyi agụ oke mmụọ ọ ka ọ dị ihe mbụ eze abụrụ echiri ya echi nze na ọzọ niile nọ mbọsị echiri ya Igbo niile nọ mbọsị echiri ya onye na-eje agụ arọ na-abụrụ eze ihe ọ na-agụ bụ abụrụ arọ ihe ọ na-eme ebe ịkwa ndị ahụ abụ ọchị bikọs na onye echi ihe ọzọ ada agụ arọ onye abụrụ eze ada agụ arọ ihe ọzọ gwara gị bụrụ ibụrụ eze ọsọ onye na-agụ arọ bụ eze onye bụ ezi eze ama na-abụ nwa nọ n'Gauteng maka na onye eze nọ na Gauteng na-achị ihe niile n'ikwere m ikwe mụnwa na-achị ndị ikwe na-achị ndị ekpe ekpe dọkịtọs niile na-eme ọpụreshọn ga na-eme ọfụma mmadụ ama narị ha n'aka ndị niile na-azụ ahịa ga na-azụ ọfụma ndị ọbụla na-eme n'obodo ọ ga na-eme ọfụma ịbụla ọhịa ị ga na-ebeta ọnụ onwere onye ọbụla ọsọ ya bụrụ ihe ị na-eme n'obodo a mana mba ụwa ị na-eme na Japan ị na-eme na Amerịka ị na-eme na Italy ị na-eme na Spain ị na-eme na Australia ị na-eme na New Zealand ị na-eme na Belgium Algeria ị na-eme na South Africa ọ ga-adịrị n'ụlọ mma ọ ga-adịrị ndị Igbo mma n'ime arọ a ka m na-asị Chukwu ga-enye anyị Biafra Chukwu ga-enye anyị Biafra agaghị emekọtazi ihe dị na Naịjirịa ihe ọzọ gbasara agaghị arịchọchọzi Naịjirịa etibiago onwe ihe a ga-emekọzi Naịjirịa mana ka anyị na-asị na anyị bụ Naịjirịa n'ọnụ mana ime ọrụ anyị n'ime obi anyị ihe anyị bụ ndị Biafra Chukwu ga-enye anyị Biafra ndị na-akọ ugbo n'obodo a
ihe ọbụla ha kọrọ ga na-eme eme ise ihe ndị na-akọ ugbo na Naịjirịa ihe ọbụla ha kọrọ ga na-eme ise ihe ọbụla mmadụ tiri aka n'obodo a ga na-eme ise this year ama dịka last year ise ndị niile bịara obodo a ga-ala this year ise ha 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 ga-ala this year ise mgbe na-achịkọta mgbe na-bido na-asị ka ngọpụ ọjị wee sị ndị mbụ ndị egede nna nna anyị ndị elu ndị ana ndị mmiri eze nwanyị eze mmiri nne nwanyị bi n'ọhịa ndị bụ ndị egede nna nna anyị ha ndị ichie ndị aka ji ọfọ eji m ọfọ n'obodo a ka e kere m obodo a wee na-asị nna m ọrọbosi nna nna m ọrọbosi nna m ọrọbosi nna nna m igwe ilo nna m bụ ibe ndị niile abụgoro ancestors nna nna ụnụ ndị ebe ọ bụla ụnụ nọ ana m aza ala be nna ụnụ ala be nna ụnụ ala Enugu ụmụanyị ya maka mmadụ na-ebido na be were pụta iro ị ga-ebido n'ụlọ dịrị mma wee pụta iro ala be nna m bụ Enugu ụmụanyị ya unu bịa tara ọjị nna nna ha bịa nịtara ọjị Igbo niile bịa tara ọjị ndị Igbo bịa tara ọjị ala Igbo bịa tara ọjị Biafra tara na ọjị Biafra tara na ọjị ana m ewepụtara ndị Biafra ọjị ka unu taa ọjị mụọ bụ eze Obiọfọ Obi ndị eze ndị Igbo South Africa Obi gidigba anụ eyi agụ oke mmụọ n'ụbọchị nke tata ọ bụzighị ka ndụ last year ka ndụ ndị na-edu m ụnụ amarago maka ndị na-agba m mgba n'obodo a unu ga-agbakọta m mgba ụkwụ na-agbaji unu ndị na-ego agụ arọ n'isi m a ga-ata ọnụ ọgụgụ unu na-arọ ụzọ unu ga-abụ nke ya echi echi ndị iro m ụzọ unu ga-echi ndị na-achụ m unu ga-ada ndị na-achụ unu ga-ada ndị na-achụ unu ga-ada ndị na-achụ unu ga-ada ọma dịrị unu mma onye ọbụla na-ede agụ arọ ma ndị na-agụ arọ na-abụghị eze ana m asị ndị niile dum aga ndị mmụọ niile nọ n'obodo a ndị mmụọ niile nọ n'ala Igbo ndị egede unu wee virus na ihe ọbụla ha na-eri ha richa ya afọ sagbuo ha richa ya ara nwụrụsịa ha richa ya ha daa ibitu afọ ha richa ya maka na ha ma omenala onye ọbụ okenye ọbụla jere ebe a na eze onye abụrụ eze na-agụ arọ wee rie ṅụọ mana ọ bụghị ezigbote onye Igbo ọ bụghị ezigbote onye omenala ọmadịkwara ya mma ọmadịrị ya mma na eke ọmadịrị ya mma na oye ọmadịrị ya mma na afọ ọmadịrị ya mma na nkwọ mgbe na-asị ndị nze na ọzọ ọnụ bụ ndị isi omenala ọnụ na-agbazi m onu mgbe niile nze na ọzọ ga-adị unu mma nze na ọzọ niile nọ n'obodo a ma na Naịjirịa ebe ọ bụla ndị nze na ọzọ nọ ma na Cape Town ma na Durban ya dịrị unu mma ya dịrị unu mma na eke ya dịrị unu mma na oye ya dịrị unu mma na afọ ya dịrị unu mma na nkwọ ana m asị ala Enugu steeti bịa ala Abia steeti bịa tara ọjị ala Anambra steeti bịa tara ọjị ala Ebonyi steeti bịa tara ọjị ala Enugu steeti bịa tara ọjị ala Imo steeti bịa tara ọjị ala Rivers steeti bịa tara ọjị ala Anambra steeti bịa tara ọjị ala Delta bịa tara ọjị ndị nze na ọzọ niile nọ n'obodo a bịa aka ọnọdụ n'ọjị a bịa taa n'ọjị a na-egbu ọjara na-eziripụta n'agụ ata agaghị edo n'ọjị a maka na nwanne m nwoke ka ịbụ Amadike ezi nwanne agaghị edo n'ọjị a maka nwanne m nwoke ka ịbụ na unu so m kwuru akwado na ihe a na-eme unu bịa tara ọjị ihe na-akụrụ m egwu pụọrọ unu egwu unu ga-akpọnye unu ga-ere agọzie m ndị Igbo niile n'ụbọchị nke taa si ka nna awa ọjị a ka ọ na-adịrị unu mma na eke ka ọ na-adịrị unu mma na oye ka ọ na-adịrị unu mma na afọ ka ọ na-adịrị unu mma na nkwọ n'ụbọchị nke tata ọ ga-adịrị unu mma emechaa ya ekwuo na okwu ọjị a ka emechaa maka na ụbọchị adịrọ wee na-asị ihe abụọ ọfọ ndị aga n'obodo ihe abụọ oke ọfọ nne ọfọ na-abịa akpara m nnukwu mmọnwụ wee sị n'ụbọchị nke tata
gụọ onye ọbụla bụ onye chiri echichi ya dịrị gị mma ebe ọbụla ị nọ. ise ndị ichie niile na South Africa ya dịrị gị mma n'ebe ọbụla ị nọ. ise Nigerian government officials ya dịrị unu mma. ise High Commissioner Pretoria ya dịrị unu mma. ise ana m asị ndị na-azụ ahịa na South Africa ya dịrị unu mma. ise ndị doctors niile nọ South Africa ya dịrị unu mma. ise ndị lawyers niile nọ bi South Africa ya dịrị unu mma. ise ndị architect niile ya dịrị unu mma. ise Nkasa bụ Nigerian community na South Africa ya dịrị unu mma. ise Nkasa ama ada ọ ga na-aga n'iru. ise ndị executive Nkasa ya dịrị unu mma. ise ya dịrị unu mma. ise ya dịrị unu mma. ise wee na-asị ọ bụrụ na ịbụ eze kwụba aka gị ọtọ, ọ bụrụ na ịbụ eze echiri echi n'obodo a kwụba aka gị ọtọ, ọ ka ọ dị maka na ịkwụba aka gị ọtọ ọ ga-adịrị gị mma. ise ụmụ okorobịa niile nọ na Agbati na-eme ihe bizinesi, ị na-azụ ahịa eke mma, ihe ọbụla ị na-eme na Agbati na nne nwaanyị bi n'ọhịa anụnụ ebe na eze mmiri, ndị mmiri, ndị mmụọ, ndị ala, arụsị dị iche iche, oke arụsị, ndị arụsị udo, arụsị ogbugbo, arụsị ụras, arụsị ọgbakọ, arụsị ajala, arụsị ọba, arụsị leki agụrụ, arụsị ọma mbara, arụsị agụleri, arụsị ndị Imo, arụsị ndị Abịa, arụsị ndị Ebonyi, arụsị ndị Delta, arụsị ndị Enugu steeti, arụsị ndị Rivers steeti. n'ụlọ olu m ugbu a asị m unu bilie n'ọgụ, bie n'ọgụ, bilie n'ọgụ, akpọite m unu bie n'ọgụ. nne nwaanyị mmiri ọhịa na-eru unu, anụnụ ebe dịrị unu na-eje ebe ọ bụla a na-agbakọrọ m izu, ha kpuo isi, ha daa ngwọrọ, chụbanụ ha. onye ọbụla na-atụ nwanne ya eke n'obodo a unu tipie onye ahụ. onye ọbụla na-atụ nwanne ya eke n'obodo a unu tipie onye ahụ. onye ọbụla na-echere nwanne ya ihe ọma ruo ya aka. onye na-agba ezigbo egbe ya gidere ya mma. onye adị agba ezigbo egbe ya adịkwana ya mma. onye na-egbu innocent people sigbukwe ya. wee na-aga ọfọ sị enwere ụmụnne anyị niile nọ n'ime, o nwere ndị ihe ha mechara, ma ndị mere njọ ma ndị mere njọ, ndị nọ n'ime, ma ndị akwụkwọ eme akwụkwọ na mpaghara South Africa niile. wee sị ndị mbụ ndị egede alaba nna unu, ihe ọ chọrọ unu mee, Chukwu agbaghara gị unu mee ya, maka na ọ bụ m Chukwu ahụrụ anya, maka na ebu m anointing Chukwu bụrụ anointing omenala. wee na-asị ndị nọ n'ime eji erilize unu, erilize unu, erilize unu, erilize unu, erilize unu. onye ọbụla na-agba unu mgbata erilize unu ya were anazere mmiri. onye si na agba erilize ndị nọ n'ime ya were anazere mmiri. ọnwụ ike gbuo ha, ọnwụ mberede gbuo ha. ọ gaghị adịrị ha mma n'eke, ọ gaghị adịrị ha mma n'oye, ọ gaghị adịrị ha mma n'afọ. a ga-erilize ndị nọ n'ime, a ga-erilize ha, ha ga-apụta nwere onwe ha, ha ga-apụta kpata ego karịa arị ndị fili na ha ga-emebi. mgbe na-asị ndị nọ n'iro unu tụọ ego unu ga-enweta ego, ndị nọ n'iro kpata na ego, ndị nọ n'iro kpata na ego, ndị nọ n'iro kpata na ego. ị na-ere moto n'obodo a ịkpanye moto ya gara ya ahịa, ị na-ere paasị n'obodo a ịkpanye paasị ya gara ya ahịa. ị na-eme ihe asịsị emere ma asị emere, asịrọ ngasị ijiri ego goro ya ahịa ka ị na-eme na izuru ochi. Chukwu gọzie ya, nna nna ya gọzie ya, ala South Africa gọzie ya. mgbe na-asị ka ala South Africa rubere unu isi, ala obodo a rubere unu isi. ndị prọfesọs niile nọ n'obodo a, ebe ọbụla ị na-arụ ọrụ igbe lekchọra, n'ebe ọbụla ị nọ na mpaghara ụwa na South Africa, gị na ụmụ gị, doctors, lawyers, architect, ihe ọbụla ị na-eme ya dịrị unu mma, ya dịrị unu mma n'eke, ya dịrị unu mma n'oye, ya dịrị unu mma n'afọ, ya dịrị mma n'ụlọ nkwọ. ihe ọbụla ị na-eme tata agọzie ebe abaghị unu, because n'ime 2020 a ka m na-agọzi unu. wee na-asị ebe ọbụla ị nọ na-eme ihe biznes, ka m gwa unu eziokwu, mụọ bụ eze bụ afọ abụ m eze ọhazirime, afọ juru m adịmarị ego, mana ka m gwa gị taa, ikpe ise kwe ise n'ụbọchị nke tata, ị ga na-ebute moto na palas a, ị ga na-eweta onyinye ndị na palas a. abụghị m ga-agwa eweta kama na ị ga-eweta, maka na ihe niile m na-eme tata bụ kansa ngozi ka m na-agọzi gị na ọ ga-adịrị gị mma. ị na-agba egbe n'eziokwu, gbaba
ị na-agba egbe ziri ezi gbaba maka na anyị dị mbụ bịa obodo a nweta egbe. Ị na-ezu ochi ifu na o ziri ezi zube, ị na-atụ eke fu na o ziri ezi tụba. Ihe ọbụla ị na-eme n'obodo a ifu na o ziri ezi meme, mana obi gị kweghị na ozi ezi wepụ aka gị. Maka na obi gị kweghị na ozi ezi wepụ aka gị, ị ga-abụ onye nwụrụ anwụ, ị ga-anwụ na eke, ị ga-anwụ n'oye, ị ga-abụ na afọ, ị ga-anwụ na nkwọ. Mgbe na-asị ụmụnne ka anyị fụrụ onwe anyị n'anya, Biafra ka anyị fụrụ onwe anyị n'anya, udo dịrị ndị Biafra, anyị ga-enwe Biafra. Ana m akụji aka ndị ji Biafra, aka gbajie ha n'eke ka Biafra nwere onwe ha, aka gbajie ha n'oge ka Biafra nwere onwe ha, aka gbajie ha na nkwọ ka Biafra nwere onwe ha, aka gbajie ha n'afọ ka Biafra nwere onwe ha. Wee na-asị n'ụbọchị nke tata, ana m achịkọta ịgụ arọ nke ụbọchị tata wee na-asị tata jee kọọ ugbo, inwe ji jee kọwa ji, ị na-agụ akwụkwọ, Chukwu mepee okporogo ka ego ọghọta ihe ọ bụla itiri aka fọrọ na-agawa, ị ga-afụ aka nchawa, aka nchawa, aka nchawa. Ihe ị ga na-eme gara acha otu a si acha, ego ga na-abata gị aga gara acha otu a si acha. Onwe ihe ndị darkness ga-egbochi ụzọ gị, onwe ihe ndị oji ga-anọchiri gị ụzọ. Ndị obi ọjọọ, ndị ajọ mmụọ, ajọ mmadụ etichapụ ha n'ụzọ gị, etichapụ ha n'ụzọ gị, onwe ya eso gị, onwe ya eso gị. Nwoke chere gị ọnwụ ya bụrụ gị ụzọ nwụọ, nwaanyị chere gị ọnwụ ya bụrụ ụzọ nwụọ. Ndị na-agwọ ọgwụ baa ụnọ ọnụ, ndị na-eme isi aka si baa ụnọ ọnụ. Ọgwụ unu liri n'ala ya site back to sender, ya sokwa ụnụ. Ọgwụ unu liri n'ala ya sokwa ụnụ, ọgwụ unu liri n'ala ya sokwa ụnụ. Onye na-agba m mgbe ezi Igbo jee kwado chie anyị ga-anọrụka mfụrụka gị chirika dịrịka ndụ ka anyị na-afụ oruore chie. Mana mụ onwe mgbe ezi Igbo ịchọ ọhaneze chie gị, Igbo Union chie gị, Igbo Ezue chie gị, mmadụ nwoke nwaanyị ama ekpughi ezigbo okpuru isi n'ihi na mụ ugo chara acha, ugo chara acha achazuore m na mụ bụ ga-enwe ezi ochuchu ọzọ. Aga m echu unu na-eme anya, unu ga-afụ na m achakego. Unu na-eme anya, unu ga-afụ na onwe ihe odo oji dị na-arụ. Abụ m ugo chara acha, egbusugo m, achazugo m, achagego m, achagego m, achagego m, achagego m, achagego m, achagego m. Ọ ga-adịrị m mma na eke, ọ ga-adịrị m mma n'oye, ọ ga-adịrị m mma n'afọ, ọ ga-adịrị m mma na nkwọ, ọ ga-adịrị m ụmụ anyị na mma, ọ ga-adịrị ụmụ anyị so n'obodo a na mma. Ụmụ anyị ga-agụ akwụkwọ ghọta, ụmụ anyị ga na-agba face n'obodo a, ụmụ anyị ga-esochi obodo a, ha ga-anọ na parliamenti, ha ga-agbata ọnụ ha na bọọlụ, ndị ga-eji obodo igbe gba ha ejebe gbaa. Ihe ọbụla anyị na-eme this year anyị niile ga-ala Naijiria, anyị ga-eje gbaa Ista, anyị ga-eje gbaa Disemba. Nwoke agaghị egbochi anyị, nwaanyị agaghị egbochi anyị. Onye na-ebu n'onwe ya budo onwe gị n'ala, maka na ibu n'onwe gị na-enwe ihe uru ọ bara. Budo onwe gị n'ala, o nwere ihe iji ibu n'enu eme. Iburu ezi gaa bụ eze nwụrụ, iburu ezi gaa bụ eze nwụrụ. Ka m kwụsị okwu ugbu a ka m gwazi unu na mụ ga-achakara ego. Eze akụ enwebe bụ Emechebe ọ laga obodo a ọnwụ ozu 5 years. O kpunyere m okpu wee laa ụlọta ha ọzọ. Ọnwa nne m ka ọ bụ ọmụ abụ ezi Igbo n'ụbọchị nke taa. Abụ m ezi Igbo n'obodo a na-eke, abụ m ezi Igbo n'obodo a n'oye, abụ m ezi Igbo n'obodo a na-afọ, abụ m ezi Igbo n'obodo a na nkwọ. O nwere onye ga-anara m ezi Igbo m, mmadụ ada anara m mmadụ oke. Onye ọbụla ga-ebili na ama oke m si nara gị oke gị. Onye ga-ebili na-agba m mgba, adị m agba gị mgba. Ana m asị Chukwu gọzie gị n'ebe ị na-agba m mgba, Chukwu gọzie gị n'ebe ị na-agba izu akpara nkata ebe m. Ndị na-eri right n'obodo a this year kwụsị na iri right m. Echichi ọbụla a ga-echi n'obodo a ma ị dị agbanwe chie ya ọmadịkwara gị mma, maka na ọmụnwa ga-ekwu onye a ga-echi na onye agaghị echi. Ijuzie jee chie iri right m, ọ bụ mmadụ ga-agwa gị ga-afụ na ị ga-ele m anya, ị ga-afụ gị na ndị mmụọ na-ekwu okwu, gị na ndị mmụọ na-ekwu okwu, gị na ndị mmụọ na-ekwu okwu. Ha ga-ezugu n'eke, ha ga-ezugu n'oye, ha ga-ezugu n'afọ, ha ga-ezugu na nkwọ. I will never stop here. I have to bless Nigerian government officials. May God bless Nigerian consulate. His Excellency Godwin Adama,
It shall be well with you. Yes, sir. It shall be well with you. Yes, sir. It shall be well with you. Yes, sir. And your government officials. Yes, sir. Ambassador Kabiru Bala, it shall be well with you. Yes, sir. It shall be well with you. Yes, sir. From High Commissioner in Pretoria, South Africa. All of you it shall be well with all of you. Yes, sir. God will protect you people. Yes, sir. You shall finish your work in South Africa. Yes, sir. And go back to Nigeria in peace. Yes, sir. May God bless Archbishop in South Africa. May God bless all the bishops in South Africa. Yes, sir. All the pastors, bless them. As a king, I'm ruling everybody, every pastor, every bishop, pastors, all of them. Whoever living in South Africa, are you a Nigerian? You are under me. Are you anywhere you come from Nigeria? You are under me. May God bless you. Yes, may God protect you. Yes, may God guide you. Yes, whatever you lay your hand shall prosper. Yes, prosper. Yes, prosper. Yes, prosper. Yes, prosper. Yes, I say God protect you. May our God protect you. May our God protect you. Sun shall not smack you by the day. Moon shall not smack you by the night. You shall be blessed. You shall be blessed. South Africans, are you a woman or man? May God bless you. Are you looking for a husband? You shall get husband. Are you working? You shall get promotion. Are you looking for a job? May God give you a job. Are you doing business? May God bless your business. Whatever you lay your hand shall prosper. Are you defrauding people in different way? It shall never be well with you. Are you defrauding people in different way? It shall never be well with you. But if you are defrauding in a normal way, ihe na-ekwu emere ihe ndị ekpe ekpere na ọ na bekee ka m na-asị ya ndị na-arụ ọrụ na-arụ n'ọrụ na-alụ ụlọ mana ụlọ akarị n'ọrụ na bekee ka m na-asụ maka na ịma bekee abụrụkwa Igbo ụnụ asụkwara na mbere ekpere megide ndị na-anatakwa ego na anyị ga-ejikwa na ego la ị na-arụ ọrụ na bute ego na eke ị na-arụ ọrụ bute ego n'oye ị na-arụ ọrụ bute ego na afọ ị na-arụ ọrụ bute ego na nkwọ mana nsụ a na bekee ya were onye Igbo iwe wee na-asị if I'm doing business with you and you want to defraud me, you shall die. If I'm doing business with you and you want to defraud me, die. If I'm doing business with you, you want to defraud me, die. Die in the morning, die in the afternoon, die in the evening, die in the night. Sleep and go, never wake up. Otu ọ bụla ị nọ n'obodo a ya dịrị gị mma. Ọ bụrụ otu mgbawu siri ikpe esiri, adị m achụkwa nwoke adị m achụ nwa maka achụkwara m maka na ugo chọrọcha ka m bụ mụ ọbụ ga-achịgago echuzugo m mgbe si nna gọzie unu nna gọzie unu nna gọzie unu nna gọzie unu nna chebe unu nna dịbe unu nna gọzie abụ ahịa unu ihe unu na-eme dịrị ọdị unu mma nna chebe ụmụ unu nna chebe ụmụ unu ụmụ unu ga-azụ unu ga-azụ ụmụ unu ụmụ unu azụ unu ga-adị ndụ unu ga-aka nka unu ga-aka nka unu ga-aka nka generation anyị ga-adị eze ndị Igbo South Africa ebigobe Igbo ilo na South Africa ama eroteti eze Igbo na obi ma onye ọbụla ga-ebite iroteti eze Igbo nke mụnwa ị gaghị efokwechi o asụkpọ nga ọfọ ị gaghị eroteti eze Igbo ilo ọ niile eji things ka ọ bụ because enweghị autonomous na South Africa ihe nwere egbe eze dịka eze Zulu anaghị eroteti ya for today maka ndị na-agba m mgba ị ka ebidobeghị mgba o ị ka ga-agba nke roteti wee na-asị ama eroteti ezi Igbo m eroteti na-eke ama eroteti ezi Igbo m na-afọ ama eroteti ezi Igbo m na nkwọ ama eroteti ezi Igbo generation to generation ndị niile ga-ebido iroteti ya bunu bụrụ ọkpụnọ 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 nne nwaanyị bi n'ọhịa anụrụ ebe sokwa unu nne nwaanyị bi n'ọhịa ana m akpagharị unu unu agaghị afụkwa ihe ọma unu agaghị afụkwa ihe ọma ndị na-atụ eke na-emegide nwanne ha na-afọ ọjị na-akpọkọ eke na-ebupụkọ ihe nwanne ha ka nwanne ha tawa afụfụ taa ana m asị unu ga-ekpu isi unu ga-ada mgbọrọ ala abatara ya isi unu ala atengiri ya isi unu ala South Africa rie isi unu ala Abia rie isi unu ala Anambra rie isi unu ala Imo rie isi unu ala Ebonyi rie isi unu ala Enugu rie isi unu ala Delta rie isi unu ala Rivers State rie isi unu ala Abati rie isi unu ala Enugu Mmụọ rie isi unu ala Orumba rie isi unu ala Agota rie isi unu ọ ga-adịrị unu mma unu ga-emecha gbara aka unu ga-agba aka bịa ebe obodo a otu unu si gba aka bịa obodo a otu aka unu ga-esi gba aka na unu na-ewepụ akara ihe ọjọọ
a ga-aka gị unu wee ala unu agaghị ebiji iri wee la azụ gị unu ga-eji wee la olee ezi m iwepụrụ aka na ihe ọjọọ adịrọ mma Biafra ya dịrị unu mma ebe onye Biafra nọ n'obodo a biko na-egbasa na ozi ọma Biafra independent is for real. Biafra independent bụ eziokwu. Biafra independent bụ eziokwu. Biafra anyị enwere mmeri. Nnamdi Kanu, may the souls of your father and your mother rest in peace. Chukwu okike abịa ma gọzie gị chebe gị n'ebe ị nọ. Hapụ ndị efurefu na ha ga-afụ ihe ị ga-abụ maka na Nnamdi Kanu iru ugo chara acha iwe ha ochuchu ọzọ. Anyị kwụgo n'azụ ndị eze na ndị diaspora na ndị nọ na Naịjirịa. Anyị kwụgo n'azụ ndị ọzọ akwụgo n'azụ. Nnamdi Kanu ya adịghị mma na Eke, Nnamdi Kanu ya adịghị mma na Oye, Nnamdi Kanu ya adịghị mma na Afọ, Nnamdi Kanu ya adịghị mma na Nkwuo. Gịnị ka ọnụ ji ka ọnụ ji Igwe ọ ga-akọdị sie gịnị ka ọ ji a ọ ga-eritere nụ mbaji ị ga-akọta ị ga-azụ Afrịka niile basket Afrịka ka ị ga-abụ basket of the world ka ị ga-abụ basket ihe ọbụla ị na-eme ka ntị wee nye ji ka ntị wee nye unu niile ihe ọbụla unu tiri aga ya ga-arụ unu n'obodo ahụ ya ga-arụ unu n'Eke ya ga-arụ unu n'Oye ya ga-arụ unu n'Afọ ya ga-arụ unu na Nkwuo. Igwe Gauteng na South Africa. Ise. Nnọọ.